Odima chetara asị ebugharị ọnọdụ ebugharị egwu ekene kenenu kena na kelekwa ive dị ya na n'ime maka na nwata marụ na ya amarụgo ndị ichie anyị eburukwala bata n'oge ojemba ejirimara Igbo ojemba maka ọganiru ndị Igbo ojemba maka ọdịmma ndị Igbo ojemba maka ihe niile metụtara Igbo. Aka mgbe onye nke gị aha m efula manụ nnetum the ambassador extraordinary ndị Igbo Gaddafi mana aza na nke taa dịka unu maara na ojemba bụ maka ije mba dị iche iche na-aga achịkọlata ihe niile na-eme ebe ọ na-eme metụtara Igbo ememme niile Igbo na-eme ebe ọbụla ha na-eme ya bụ ememme ya mere anyị ji na-agwa gị bụ nwa afọ Igbo na-ekiri anyị kedu nke ahụ ị chọrọ ime ọ bụ imepe ụlọ ịgba ọfala ichi echichi ịkụpụta nwa ịgba akwụkwọ ịkwa ozu ma ọ bụ nke ọbụla ọsọrọ ya bụrụ ihe na-eme bụ ememme ga-achọ ka abịa chịkọlatara gị gosi ya n'ọnụ ka bụ ojemba ka a mara na iso na ndị si benụ ya na-agbọ ohere dịra gị ime nke aha sọ ihe ị ga-eme bụ ịkpọ akara ekwentị ndị nọ n'ihu onyonyo gị anyị na-aga akarịa na nke taa anyị ga-egosi unu ka o si kpọtụ na be nwanne anyị nwoke dịka o si mee akwamozu nwunye ya anyị na-asịzi nwanne anyị nwoke bụ the young na-asị gị biko kara obi dododo maka na ọ bụkwanụ nwunye gị nwunye anyị nwanne anyị nne anyị nakwa nne anyị rapụrụ ihe a. Ọ dị mma ka anyị gosi unu ka o si wee kpọtụ kpụmkwem na be Chief Dr. Vincent Obianodo MON ya bụ Chief Dr. Vincent Obianodo Ezani Nwachinemelu CEO Young Shall Grow. Ụbọchị a ka emere ememme akwamozu nne anyị ya bụ Mrs. Ifeaoma Evelyn Obianodo lọlụ ọnọnuju nne ụwagba. Ọnwa nne anyị nwaanyị a wutere anyị mana anyị kelekwa Chineke na ọ gbara 60 tupu ọ naba ala mmụọ. Nke a kpọtụrụ kpụmkwem n'ụbọchị Fraịde mgbe ọnwa ya nọ n'ime ya gbara mkpụrụ ụbọchị 3 ka emere ya bụ nke a kpọrọ ịkara ụka akwamozu na St. John's Catholic Church dị na Nneni. Nwanne anyị nwoke bụ His Lordship Most Reverend Dr. Paulinus Ezokafo Bishop Ọka Diocese duru imerime ndị ozi Chukwu nakwa ndị ọlụ Chukwu na ndị ụkọchukwu dị iche iche ka akara nwanne anyị nwanyị nakwa nne anyị bụ Odoziakụ Ifeaoma Evelyn Obianodo ya bụ lọlụ ọnọnuju ụbọchị ahụ ka akara ụka akwamozu. ekele na-agwara His Lordship bụ Most Reverend Dr. Paulinus Eze Okafọ bụ nnukwu ụkọchukwu bishọp nke ụka Katọlik na Diocese nke Ọka, onye duru ọtụtụ ndị nje ozi Chineke ndị ọzọ wee bịa mmemme ụka ọnwụ nke Bright Shining Light Odoziakụ Ifeaoma Evelyn Obianodo. Mmemme ụka ọnwụ bụ nke a nọ n'ụlọ ụka St. John's Catholic Church Nneni dị na kansụl ime obodo Anọcha na Anambra steeti wee merube n'ụbọchị Fraịde bụ abalị 3 n'ọnwa 3 afọ 2017. site n'ahịa akwụkwọ nsọ kwuru na ọnwụ mgbanwe ndụ ya bụ na ya ga-achụpụ ajụjụ n'ihi na n'ọnya na-eji ya na-ego. Anyị nwere olileanya na nchekwube na isi lọlụ ọnọdụ Ifeaoma Evelyn Obianodo na mkpụrụ obi ya ga-ana na ngwa ma
na-echekwa ezinụlọ ya hapụrụ n'ụwa tupu anyị ezukọkwa na alaeze eluigwe site na Kristi Onyenwe anyị. Ugboro abụọ ka ekwe ji akpọ dike, ọkpọ ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. Oke osisi darụ ala, ụmụ nnụnụ eju ọhịa. Nnukwu mmadụ bụ nnukwu alụsị. Ifeaoma Evelyn Obianodo, Bright Shining Light, ka a mụpụtara n'elu ụwa. A mụpụtara ya n'elu ụwa ka ọnwa itoolu dị n'abalị 24 n'afọ 1957 na Aba dị n'Abia steeti, wee nye ezinụlọ Maazị Benedict Uwagba na Odoziakụ Mastelina Uwagba. Ọ bụ nwa nke abụọ ma bụrụkwa ada nke abụọ n'ezinụlọ Uwagba n'ogbe ime obodo Ugwudunu Neni. E mere ya mmiri chukwu n'ụlọ ụka Christ the King Catholic Church dị n'Aba, Abia steeti. Ọ gara kponye akwụkwọ n'ụbụrụ n'ụlọ akwụkwọ St. John's Primary School Neni dị na Anambra steeti, yana ụlọ akwụkwọ Immaculate Conception Primary School Agbani dị na Enugu steeti. Ebe ahụ ka o siri wee gakwa kponye akwụkwọ n'ụbụrụ n'ụlọ akwụkwọ Agụlụ Girls yana ụlọ akwụkwọ Alọ Girls Secondary School. Ụlọ akwụkwọ ndị a dịgasịrị na Anambra steeti. O mechara wee hụta ọdịnobi ya bụ Chief Dr. V.A. Obianodo, onye ya na ya jikọrọ aka na alụmdi na nwunye n'afọ 1977. Alụmdi na nwunye a ka ekekere ụwa ji agadaga ụmụaka 5 wee gọzie ya bụ ezinụlọ. Ụmụaka ndị a gụnyere Maazị Obiara Obianodo nwa ya nwoke, Maazị Kenechukwu Obianodo nwa ya nwoke, Odoziakụ Onyeka Obi Uchendu nwa ya nwaanyị, Maazị Chiedozie Obianodo nwa ya nwoke na Maazị Chuka Obianodo nwa ya nwoke. N'ịga n'ihu n'ọchịchọ nke nchawapụta n'ọnọdụ bukpo na mmụta, ọ gara n'ihu ikponye akwụkwọ n'ụbụrụ n'ụlọ akwụkwọ College of Education Ijaniki dị na Lagos steeti, ebe o mechara wee bagide n'ọrụ nkụzi, bụ nke ọ bagidere n'ụlọ akwụkwọ St. Joseph Teachers College Ade Shoba, Abule Ado, Lagos steeti, ebe ọ nọrọ wee chawapụta ma gbuke n'ezi aka ọrụ ya n'ịhụnanya ọ nwere n'ebe mmadụ ibe ya nọ. Maka mmesapụ aka ya dịka o mepụrụ onye ọ dịrị, ọtụtụ ndị mmadụ hụrụ ya n'anya. Ndụ ya dịka nke onye otu Kraịst bụ eji amatụ, n'ihi na ọ kwalitere ọtụtụ ndị mmadụ ndị gbara ya ogige, ya na ịhụnanya o nwere n'ebe ịnabata ndị mmadụ bụ nke na-enweghị atụ. Ifeaoma Bright Shining Light so n'ọtụtụ otu nwulite ọnọdụ obi ndụ na nke otu okpukperechi, ya nakwa nke otu ogbe ime obodo dị iche iche, nke gụnyere otu People's Club, FHA Lawn Tennis Club, otu ụka ndị nne bụ CWO, NTU, UPU, ma bụrụkwa onye isi ntụziaka ọrụ n'ụlọ ọrụ dịka Young Shall Grow Motors Limited, Amechi Holdings Limited, Vinigas Limited, Rockview Hotels Limited, YSG Dredging Limited, Vini Oil Limited, YSG Properties Limited, Paramount Medicals Limited,
ebe ọ gbara mbọ pụtara ihe na ebe o metụtara nguzobe ya na ịhụ na ụlọ ọrụ ndị a na-aga were were. Ifeaoma Evelyn Obianodo Bright Shining Light bụ ihe na-enwu enwu n'ezinụlọ bụ eji amatụ ideji ezinụlọ. Bright Shining Light lọlọ nọ n'uju na-enwu agba lara uju na obi onye nwe anyị gaa nke ọma ezinne. Anyị ji ohere a na-asị nwanne anyị nwoke bụ Mr. Obianodo MD Youngsha Grow ya bụ diọkpala nwanne anyị nwanyị bụ Evelyn. Anyị na-asị gị kara obi dododo mmadụ anaghị efu ebe ihe ya furu. Anyị agaghị ajụ Chukwu ese, anyị agaghị agba n'igwe katapọt. Chukwu mara nke bụ nke ka mma, mana ihe anyị na-arịọzi bụ ka Chineke nara mkpụrụ obi nne gị na nne anyị na ndokwa wee nye ya ọnọdụ dị mma n'eluigwe. Ebere maka ịgọzi onye nwe Jesu Kristi nọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 Ifeaoma Obianodo ka anyị rịọ ọnụ jiwe na Jesu Kristi onye kwuru sị mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m ọbụna dị asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ. ife ebe anyị dị bata bụ na nnukwu nwanne anyị nwoke a na-akpọ Ifeaoma ka nwunye ya nwụrụ, so anyị wee bịara ya ka anyị nọnyere wee si ya ndo a na-alọ ya mana ọ na-edida obi. Ị na-anya anya na di efu na ndụ ha gosiri nọ ndị gbalụ mbọ tọọ ntọala rụọ ọrụ Chineke gozie aka ọrụ ha, so onye batara eji wee bịa tụrụ bịa efe onye ọrụ na wee bịa ịbịa n'ọdụ ewe ha. Mmadụ onye ya mmadụ ga-anwụ anwụ mana ọ na-adịma mmadụ kata arụ ife ọlọpụtara. Ị na-anya na ndụ mama ya na di ha gbalụ mbọ ha metụrụ ọtụtụ ndị mmadụ onye batara eji wee bịa ebe a. Ya biko ka o dibe anyị dị sọrọ n'ife mere ya biko ya dibe Chineke ya gbụ ya ume. Ka nna agbadebe nya ka si obi ọ nara adị mma ọnwụ nwunye ajọka mana oge ebiri abịa kenefa ka aka si efe obi siva jisi ike ọnwụ dịla onye ọbụla o nwere ya ma mgbe ọ ga-abụ mana o wutere anyị etu o si wee rapụ n'ike anyị sị ka anyị kenefa ka anyị kenefa ndofa jisi ike anyị ka anyị bịa ka anyị gwa Youngsha Grow
maka ọnwụ nwunye ka m ji edeba maka na mụ na ya dị na mma wee dị ka m gwa anya kara obi n'uche Chukwu mere n'ọnya apụ ụzọ akpata ahụ isi ike kpata nnekwute ego kpata nke ka nke ọdịmma mmeta mmadụ na-ebi ya azụ na ọdịrị ya mma n'afọ obiligwe onye nwe anyị amen. Na nwaanyị a nwụrụ n'ike ọ bụla nwaanyị a nọkwa ugwu ebe 70 or 75 anyị ama na ori ka anyị na-eri mana nke ọrụ ọ nwụrụ n'ike na-akwa ka anyị na-ebe anyị ka anyị na-eri maka na orighị ihe eri so ọ na-ewuta m ihe nne wee si na iwu na m ga-anọ ọrụ ịbasa ya akwụ ya maka na obi ezigbote ndụ n'ụwa ezigbote mmadụ onye na-enye ndị mmadụ nsọpụrụ na-enyekwa ndị mmadụ aka na-enye ndị ụwa na-atụrụ arụ aka na-enyekwa gosi esemaka na Chineke ga-agozi ya. ezigbo mmadụ anabago n'aka n'alụmịa ezigbo mmadụ na-anaba ọdịgo mmadụ odigo nje ndị ya bụ nwanne m na-ekele alụmịagụ onye mere obigo ya na-akwa anyị fesana Igbo papa ahụ ebe ka anyị nọ ya nwanne nwoke bụ Dr. Obianodo onye na-eretara baa petron na Apapa Lagos so anyị abịago anyị bịa nya and anyị na-achụsịkara na anyị si ndo dịka anyị wee ndo ụlọ kabinet anyị chere na-ewe bịa odorike eso ọgọ nwaanyị na-anụ nwa ya nwaanyị adịghị nwaanyị omenala ịtụrụnye ịbịa akwa ọgọ agba m ihe eji ebuka mma asị Chineke ya na-eme ya na-eme bụ Chineke mmere ka nwatakịrị a bụrụ nwunye nwa m ebuka obuche ndụ onye ọbụla jikwa anya ya wee fụ na nwaanyị bụ ezigbo mmadụ ọtụtụ ndụ ọ tọghara hiri nne maka na ya ka o ji efucha onye ọbụla onye achịghị akwa achị ama anya mmiri ama fụọ ya n'anya because of iwe oritagwuru ya ị agụta mmadụ ole na ole n'ebe a aka erita na uru n'aka nwaanyị a dịka ụdị mmadụ ọ bụ so wee na-agba ka ndị mmadụ ṅomiri ezi omume nwaanyị a n'ihi na ihe ọ na-eme riri nne obere oge mụ na ya nọgoro obi na-agwa m na anaghị ezigbo mmadụ ka ọ bụ maka na ibe eji ama ezigbo mmadụ na-abụ ọ na-abụ onye nọrụ ndị mmadụ anọrọ ya n'akụkụ ọ nwaanyị na-abụ ọ nọrụ ụmụ nwaanyị eji ya n'akụkụ na-ekwe oyoyo onye ọbụla na-ekwe oyoyo gosiri na onye ọ nọ n'akụkụ bụ ezigbo mmadụ wee na-asị na Chineke ga-anara mkpụrụ obi ya na ndokwa ekwema na ndị ụmụnna anyị nọ ebe a ka anyị bịa bere elu eze anị maka nnukwu ọhịa anyị akpata ka ife omenanị mana anyị ga-asịrị ya ndo nke a dara mberede nke ajọ ọlụ nwere maka a ga-esi mee ọ chọọ Chineke ma ife niile ya ka anyị ji esi aka uche Chukwu mee ọzọ emezia ezigbo mmadụ nwaanyị eji eje mba nwaanyị na-achịkọta ezinụlọ nwaanyị nwere ịhụnanya ebe di ya nọ ebe ụmụ ya nọ ebe ndị ọyị ya niile nọ ifugo ụmụ nwaanyị ndị a ifụrụ ọ ndị ọyị Ifeọma Evelyn Obianodo
ndị ụmụ nwaanyị ndị anyị fọrọ ha anaghị eji Ifeọma egwu egwu ha na Ifeọma dị ka ofu nne jikọtara ha niile so anyị nọ ebe a tata ịkwanye Ifeọma ugwu nke ikpeazụ na-asị ezinụlọ ya bụ anyị na-agwa ha na etu ha nwasi wee misi ya ka anyị nwasi wee misikwa ya. Anyị nwa bụ ndị NTU Lagos branch ha welu obi ndidi na obiọma wute ekpere anyị na ha na ọ ga-eru anaeze eluigwe. Wutela anyị rinne maka ezigbo onye otu anyị na-akwalite anyị n'ụzọ dị iche iche so ọnwụ ya wutela anyị nnukwu. Anyị ji anya mmiri wee bịa akwamozu a maazị na Chukwu were ya n'ike mgbe anyị na-ene anya ọ ga-emeri Ifeọma na-eje na di ya bụ ezigbo mmadụ bụ maka nwaanyị a na nwaanyị a ihe ịbịa na biya ọ na-enye gị ife nwaanyị a na-enwe aṅụrị ọ na-enyere ụmụ ogbenye aka nwaanyị a na-enwe aṅụrị a na-etu di ya eze a na ọwụzụrụ Igbo ọ maka na nwunye ya kwadoro. Ndị Igbo na-akwa mmadụ akwacha ya oyi abụ ka ọ naruo maka akwaghị ya ọ na-efegharị ozi agha naru etu a kwara ya ihu nne olukwu ebe ahụ ọnọdụ ọ ji enweta ihu nne karịa ebe ọrụ onye ahụ were onye nwe ife o ji welie kịta ife a ga-emebi inwe ndidi ka Chukwunna nye ebe o si bụ Obianodo die na ụmụ anyị bene obi iji wee nabata ife Chukwu mere maka Chukwu kemelie mekwa nyefe aka iji wee die enu maka idie siri ike mana ọ ga-enyefe ikefa ga-eji wee die. Obianodo onye isi ụlọ ọrụ Young Shagro Motors Limited bụ diọkpara Odoziakụ Ifeọma Evelyn Obianodo ji aha ezinụlọ Obianodo niile wee na-ekele ndị ukwu bụ ndị bịara nọnyere ha ma tikwa ha aka n'obi wee sị ha kasie maka ọnwụ gburu ezinne ha bụ Bright Shining Light Odoziakụ Ifeọma Evelyn Obianodo lọlọ nọ n'uju n'ịwa agba ekele na-agakwara ndị otu egwu dị iche iche nke gụnyere Chekwubechukwu Okoli Osinachi, otu egwu Mmeze Sound Makers Band International na otu egwu Egede Nkwa Cultural Dance. Otu ekele a na-agakwara gọvanọ na-achị Anambra Steeti bụ Chief Willie Obianọ, osote ya bụ Dr. Nkem Okeke, odeakwụkwọ gọọmenti Anambra Steeti bụ Oseloka Obaze, onye ji ọkwa Chief Medical Director na Mahadum Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi bụ Prọfesọ Anthony Igwegbe na ndị ukwu ndị ọzọ ọnụ na-eru n'okwu. Otu ụlọọrụ dị iche iche na otu dị iche iche bụ agụkata agbawa. Kedu maka Sir G.U. Okeke bụ onye isi ụlọọrụ GUO Group na Chief Chidi Anyegbu, MFR onye isi ụlọọrụ Chisco Transport Nigeria Limited. Eziokene bụ na ka Chineke na-alụ mkpụrụ obi ya n'udo gọzie n'aha Jizọs. Efu na onye ọbụla na-ebesa akwa ebegidere m nwa m ihe m ga-emezi maka na nwaanyị bụ sọ mmadụ ka ọ bụ o nwere esi na di ya bụ onye a ọ dị eme ya ị na-anya ịpụrụ ụmụ nwaanyị niile n'ebe a na-ebe akwa maka ọnwụ ya. O wutere anyị mana ka o si na dị anyị ata Chukwu ụta. Chukwu wetara nya wekwa ndị bụ ndị isi ndị du ndị ọzọ bụ ndị so n'otu jikọrọ ndị nwe ụgbọala Luxy na-ebu ndị njem akpọrọ Albon n'aha mkpirisi bekee wee gaa njem iti aka n'obi wee nye Chief Dr. Vincent Obianodo MON Eze-Ani Nwachi na-emelụ, onye isi oche na isi sekpụ ntị nke ụlọ ọrụ Young Shagro Motors maka nwunye ya bụ Odoziakụ Ifeọma Evelyn
bright shining light ní ụwa agba lọlọ ọnọnuju maka ihe mere n'ezinụlọ ahụ. Odoziakụ lọlọ ọnọnuju ní ụwa agba bright shining light gaa nke ọma. Udo dịrị unu niile ka ọ na-ede. maka na ọka kụkere ụmụ maka na ọzọ maka na ụmụ na abụla n'oriri otu a ka ọ na-adịkwa oge otu ife na-agbụkwa ụzọ adịkwa ose enu nwayọ bụ ije oyoyoyoyo na m ga-analili aga m anahụ na jeji ibudo m n'egwu na m ga-anahụ na jeji ibudo m n'egwu ndọni niile mgbe oyoye ndọni niile mgbe oyoye ụgbọdere ngwa mgbe oyoye lọdụ na anaghị ogonugu ya nwụ na-eme lọdụ na anaghị ogonugu ya nwụ na-eme enwere enu nchahụ na jeji ibudo m n'egwu ebe enu nchahụ na jeji aga m anahụ na jeji ibudo m n'egwu oyo nsagoro na asị ngidi bụ ọnwụ eze okporo ụzọ asị ngidi bụ ọnwụ eze okporo ụzọ asị ngidi ọnwụ okindo brodu na asị ngidi bụ ọnwụ kindo brodu na asị ngidi bụ ọnwụ onye nwe nsagoro bigibe gị bụ nwafọ Igbo okenye anyị ugbu a gezi nke ahụ ị chọziri ime dịka ememme ọ bụ akwamozu ozu with gratitude to God ụnụ afụgo dịka anyị gosiri ụlọ taa ọ bụrụkwa ozu with regret to ana ya bụ ozu ga-agba mmanya ya akpọ anyị ka anyị bịa chịkọlata ya ọ bụ ememme ịgba akwụkwọ n'ụzọ ọdịnala ma ọ bụ n'ụzọ nke ndị ụka ichi echichi iri ji ịgba ọfala ime mmemme ncheta ọmụmụ ebe ọbụla ọ sọrọ ya bụrụ nwa ndị ojii ebe ọbụla ọ na-eme anyị ga-abịa chịkọlata ya maka anyị bụ ojii anaghị ebu iro ebe ọbụla anyị ga-abịa chịkọlatara gị ya gosi ya n'ụka bụ ojii. Etu a ka anyị ga-esi wee pịachi ya ejizi m aha ndị na-eme na ha rụrụ taa na-asị ụnụ Igbo ndị nwe m na ndị mgbe ngụrụ unu ji ego agaghị aka ụnụ ụbọchị ga-ajụrụ unu njọ ụkwụ agaghị apụ n'ezi. Ana m ekelezi gị Obianodo Ezike onye nke m nakwa ndị ụlọ ọrụ Phoenix niile nọ na Abacha Road ebe m na-ana enweta onwe m tinyekwara Chief Dr. Patrick Ifeanyi Ụba Ebubechukwu ụzọ na Nnewi onye nke m. Ọ dị mma Ada Ojemba Ngozi ọ ga-aga ata ana m ekene gị na-ekenekwa nna anyị ukwu ya bụ Sọni Ata onye nke mụ na ya mmekọtara ememme ncheta ọmụmụ anyị n'ọnwa Maachị a. Ana m asị ọ ya dịrị anyị mma na-ekenekwa ndị niile mụ na ha so wee lụọ ọrụ taa na-asị unu ka anyị si eme ya n'izu ka emekwa na etu a n'izu ụka na-abịa abịa. Igbo onye fụrụ ụzọ ọma ya ezi nwanne ya o ji abụọ nye nwanne ya otu maka na akụzi ọnụ ntamu. Aka m onye nke gị aha m efu mana ụnụ na-eto m the ambassador extraordinary ndị Igbo Gaddafi na na-asa ngwo okindo broadway na asị ngidi be okindo broadway na asị ngidi be n'onwo na nga na jeji ibudo m n'egwu